ndị Igbo ọ ga-adịrị anyị na mma ọ ga-adịrị anyị na mma the voice of my people ọ ga-adịkwa na mma ọtụtụ na-eme bụ ihe nziri ezi ọ masịrị mma ọ mara mma and ana m eme encourage our big dignitary ndị ha na-anụ aha so far na Port Harcourt aga m ebe mention aha mana ibu ibu my trio onye Igbo Port Harcourt Motor Park Dealers Union so far in our town anywhere this is the platform anyị nwere ike iji showcase na ndị Igbo anyị na anyị na-emewe ọfụma na anyị bụkwa nwanne ihe anyị na-eme bụ ihe ziri ezi so biko I am begging each and every one of us ka anyị may identify with this the voice of my people onye nwa ga na-eme na nso ndị Igbo na-ekwe mkpa anyị na-ekwe ihe na-akpa anyị ihe a nwere ike ime anyị dị close to the government and ndị ọzọkwa ọ ebe a ka anyị ga-esi this platform nwere ike ikwu anyị kwuga ya ebe anyị ga-aga ọ dị na so ana m eme encourage onye ọbụla maybe maybe identify with this place ebe anyị nwere ike na-market your goods you can advertise your goods in this place and ọ ga-aga far so ọ ga-aga far so ebe ịchọrọ advertise your goods ịchọrọ ikwu anything gbasara ọdịnala nke ndị Igbo bịa na this studio and do it and this voice of my people ime ha na ị ga-ahụ na ọ ga na-aga n'ihu so onye ka nke bụ nke anyị ndị onye heroes na nke bụ nke anyị so nke a bụ nke anyị ọ na-amasị ihe ndị Igbo na-amasị ọfụma ọ kwara nwafọ Igbo so I got my nke na-aga ebe ọzọ why nwere ihe ga-emekwa na showcase anyị nwa na Lagos in Abuja just get the contact ị ga-ahụkwa the phone number and everything identify with them ịchọ online ka make interview they can interview you ịchọ to advertise your goods just contact them everything is done and I don't know nwere onye nke bụ nke anyị onwe otu esi na ego ga enwe ime ha even before you know it ị ga-enwe more customers nwee more contact so biko ana m ayọ na yosi ga na-achịkwanụ nwanne m nwoke biko jide nke iji asị onye asị jide nke iji na nke ọ na-emezi mma so jide nke iji ama na otu ọ na-amasị ka ndị Igbo ka ọ dịrị ha na mma ọ ga-adịkwara gị na mma so si na ike nke Chukwu ihe a ga-aga ọfụma ọ ga na-aga n'iru onye stọrọ etinye ọ ga-jump fast and anyị nweta nwaanyị ebe anyị na-aga so ọ ga-adịrị anyị mana ha Jizọs. Culture is speaking, truth is echoing, hope is rising.